maka itizikwa mkpa dị iche iche na mmadụ ezinụlọ anyị na damasịkwa ụbọchị taa na-arịọkwa Chineke ka nsogbu anyị nọ n'ime ya bụrụ nke ga-akwụsị ọsịsọ. Ụmụnna, ka anyị gbara onwe anyị nke ọma maka akụkọ omume nke ndị oge Arestia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lara n'elu ha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata eleme njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-enwetara anyị tupu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ebighị ebi, biko mee ka mmụọ nke anyị ji bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi sie anyị ike ịdị na-akpọ gị nna, anyị wee tozuo oke n'ịbata n'oke ahụ ị kwere anyị na nkwa site na dị nwere anyị Jesu Kristo nwa anyị, onye gị na-adị ndụ na-achị ịdịkọ n'ụtụtụ mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen.
Mgbe ala ọma jijiji ahụ gasịrị, ọkụ dị ukwuu nwuru n'ugwu ahụ, ma Onyenwe anyị anọghị n'ọkụ ahụ. Ma mgbe ọkụ ahụ gasịrị, nwa olu nta dị nwayọọ dara. Mgbe Ịlaịja nụrụ ya, o ji uwe mwụda ya kpuchie ihu ya, pụọ gaa guzo n'ọnụ ụzọ ọgba nkume ahụ. Okwu nke ọsọ bụrụ abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onyenwe anyị, mee ka anyị hụ obiọma gị, nyekwa anyị nzọpụta gị. Zamina. Onyenwe anyị, mee ka anyị hụ obiọma gị, nyekwa anyị nzọpụta gị. Make I obiọma gị.
Kristi na-ekwu eziokwu. Akọ na uche m na mmụọ nsọ na-agbara m akaebe na ọ bụghị asị ka m na-atụ. Ihe ahụ m na-ekwu bụ na ọnụma juru m obi nke ukwuu. Oke ihe mwute na ihe mgbu dị m n'obi karịrị akarị, nke na aga m ekwe ka m bụrụ onye abụrụ ọnụ, ka m bụrụ onye ekewapụrụ na Kristi, ma ọ bụrụ na nke a ga-enyere ụmụnna m ndị Izrel aka, ndị mụ na ha si n'otu agbụrụ. Ha bụ agbụrụ Chineke jiri mere ụmụ. O tubere ha ugo, ha na ya bịakwa gbaa ndụ. Ọ bụ ha ka e nyere iwu, bụrụkwa ha ka e nyere usoro ziri ezi esi ekpe ekpere n'ụlọ nsọ. Ọ bụ ha ka e kwere nkwa dị iche iche. Ha sitere n'agbụrụ nna nna anyị ha ochie, ndị tọrọ ntọala okwukwe. Nke ka nke bụ na Kristi si n'agbụrụ ha wee pụta. Ka ngọzi dịrị Chineke onye bụ Chineke, dịrị Kraịst onye bụ Chineke, ebighị ebi. Amen. Okwu gosipụta ụwa. Mgbe igwe mmadụ ahụ rijurụ afọ, Jesu gwara ụmụazụ ya ka ha banye n'ụgbọ mmiri, buru ya ụzọ bufee n'ofe osimiri. Ma ya onwe ya nọdụrụ n'azụ, na-eme ka igwe mmadụ ahụ laa. Mgbe o zilasịrị igwe mmadụ ahụ, ọ gbagoro n'elu ugwu nọdụ naanị ya kpee ekpere. N'oge mgbede, naanị ya nọ n'ebe ahụ, ma ụgbọ mmiri ahụ ejemiela n'ime osimiri, ebe ebili mmiri dị egwu na-ebugharị ya n'ihi na oke ifufe na-efe. Mgbe ihe dị ka elekere 4 n'abalị, mgbe oke ọba kwara, Jesu gara ije n'elu mmiri na-abịakwute ha.
ndị agụrụ anyị tata na-echetara anyị na Chineke na-egosi anyị onwe ya. Chineke na-egosi anyị onwe ya n'ụzọ dị iche iche, mana nnukwu ihe na-eme na ndụ anyị ma na obere ihe na-emega na ndụ anyị. Chineke na-egosi anyị onwe ya. Kedu ka anyị si eji ohere Chineke na-enye anyị wee na-efe ya? Kedu ka anyị si ejikwa ohere nke Chineke na-enye anyị wee na-achọ maka ọdịmma nke onwe anyị ya na maka ọdịmma nke mmadụ ibe anyị? N'ihe ọgụ nke mbụ ka anyị gụrụ taa, nke si n'akwụkwọ mbụ nke ndị eze, onye amụma Elaịja zutere Chineke n'ụzọ nke Elaịja na-atụghị anya ya. Chineke gosiri Elaịja onwe ya n'ụzọ Elaịja na-eyibeghị uche ncha ncha. Onye ama nwere ike na-eche na Chineke ga-egosi onwe ya na nnukwu ihe ịrịba ama dị ka nnukwu ikuku ma ọ bụ ala ọma jijiji ma ọ bụ ọkụ, mana ọ bụrụ ụzọ Chineke si wee gosi onye amụma Elaịja onwe ya. Ihe ọgụ nke mbụ gwara anyị na Chineke gosiri onwe ya site na obere ikuku ka na-egosi anyị na uche nke Chineke abụghị uche mmadụ. Etu mmadụ si eche ihe abụghị etu Chineke si eche. Anyị na-egosi na God's ways are not our ways. Uche Chineke dị iche n'uche nke mmadụ. Ọrụ anyị oge niile ga-abụ ị na-achọ uche nke Chineke na ndụ anyị. Ọrụ anyị ga-abụ ị na-ajụ onwe anyị, kedu ihe bụ uche Chineke n'ihe m na-achọ ime? Kedu ihe bụ uche nke Chineke na ndụ m? Kedu ihe bụ uche nke Chineke na-etu si eme omume, etu si emeso mmadụ n'omume? Kedu ihe bụ uche nke Chineke? Ọ dị mkpa nne ka anyị na-ajụ onwe anyị ajụjụ dị etu n'ụwa. N'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom, Pọl dị asọ leghachiri anya azụ n'ime akwụkwọ nsọ wee kọwapụta etu Chineke si wee gosi onwe ya n'ụzọ dị iche iche n'ọrụ nke mgbapụta mmadụ. Pọl kwupụtara na Chineke gosiri onwe ya site n'inye iwu dị iche iche nke Chineke nyere ndị nke ya. Chineke gosipụtakwara onwe ya site na ịgba ndụ nke ya na nna nna anyị ha n'okwukwe gbara. O gosipụtakwara onwe ya site na nkwa dị iche iche Chineke kwere ndị nke ya. Chineke wee gosizi onwe ya n'uju site na izite onye nzọpụta dị nwe anyị Jesu Kristi. Ọ bụ ihe dị ka Pọl dị asọ rụtụrụ anya aka. Chineke gosiri onwe ya n'ụzọ dị iche iche, bịazie n'uju ya wee gosi onwe ya izite nwa ya. Ka otuto dịrị Chineke ebe. N'ozi ọma nke Matiu nke agụrụ anyị, dị nwere anyị Jesu Kristi gosikwara ndị ụmụazụ onwe ya n'ụzọ ha atụrụ anya ma ọlị, nke mere na ụjọ buru ibu tụrụ ndị ụmụazụ ya. Ha wee tie mkpu sị, ọ bụ mmụọ. Ma Jesu sịrị ha, ụjọ atụrụ unu, ọ bụ m.
ụbọchị tata ka obi sie anyị ike igosipụtakwa mmasị ya oziọma, ka obi sie anyị ike ọkachasị n'oge dị ugbu anyị nọ n'ime ya, ka obi sie anyị ike mgbe anyị nọ na nsogbu, ka obi sie anyị ike mgbe anyị na-enweghị ike ịghọtasị ụfọdụ ihe na-emega na ndụ anyị, ka anyị nwee nnukwu ntụkwasị obi n'ebe Chineke nọ. Ụmụnne na Kristi, ka anyị yọọ ọnụ na mmasị ụbọchị tata ka amara nke Chineke iji nwee ike na-afụ aka ọrụ Chineke na ndụ anyị, ma na obere ihe na-eme na ndụ anyị, ma na nnukwu ihe na-eme na ndụ anyị, site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ ugbu a okwukwe anyị na Chineke. Ekwe m n'otu Chineke na-achị ike niile, onye mere n'eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị nke Jesu Kristi, sotu nwa Chineke nọ na tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mgbe ihe ya na nna otu ihe, ihe anyị bụ Chukwu, onye si na ya na-enye onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si na ndị gbadata, mgbe anyị na-amụta ihe site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa akwụkwọ ya na mmeri ihe anyị n'ụbọchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si ekwu, ọ garagoro n'eluigwe nọrọ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị ndụ na ndị nwụrụ anwụ niile. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna apụta, onye ahụ sekpụrụ ezigbo ya na Nna na Nwa, onye si na ndị amụma okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwuta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-adị. Amen. Ụmụnne na Kristi, ebere ka anyị nweta ikpe anyị gwara ka anyị nwere okwukwe, nchekwa na ịfụnanya gbasara Chineke mgbe anyị bịara. Maka ndị ndu nke ụwa, ndị echiri echi na ndị na-arụ ọrụ nke ụka n'ọkwa dị iche iche, ka ha jupụta na mmụọ nke mgbanwe iji wee na-arụsi ọrụ ha ike. Anyị arịọ gị dị nọ n'anyị maka obodo anyị abụ United States na obodo ndị ọzọ dị iche iche, ka anyị were otu obi na ikpe ziri ezi na-achọ udo n'obodo anyị. Anyị arịọ gị dị nọ n'anyị maka ndị ụwa na-atụ n'ọnụ, ndị okenye na ndị na-enweghị ebe obibi, ka Chineke wetara ha
Amen. Onye nwe anyị, i sitere n'ebere gị nye anyị onyinye nke a anyị na-ebutere gị. Biko nara àjà nke nzukọ gị na-erubere gị iji meda gị obi. Mee ka anyị site na àjà anụnwa na ofe anyị na-efe gị bata n'ihe omume nke nzọpụta anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'ebe ọ nọ. Welite n'obi elu ka anyị ga-ejere Chukwu anyị ekele. Kwesịrị ezi ya bụrụkwa ezi ezi na-azọ ndụ. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile hụnarị nsọ. Chineke chike niile onye ụwa tụ ụwa site na Kristi nwere anyị. Onye jiri ihe ebere omelu maka mmehie mmadụ. Kwelu ka akwụkwọ ya na-emeji Maria kpọpụtara anyị n'ọnwụ ebere site n'ọnwụ ọnwụ n'elu obe. Mesịa mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebere. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'okwukwe na-asị: Naanị ezi ezi ọdịnihu nsọ anyị na-arịọ ka ile onye ndị anyị si ọsọ n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ ma ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edinye n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ weela achịcha nyere ekele na otuto ma waa ya nye maazị ya sị: nara nke a wee dị unu niile ka bụ ahụ ka a ga-ebunye maka ụlọ. Etu ọkwa ka o si mee mgbe a chọrọ ndị anya sị obodo iko mmanya nyeba gị ekele na otuto bunye maazị ya sị: nara nke a ọnụ unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebere a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-enwekwa ahụ njọ na-emenụ nke a cheta aka. Ka anyị kwupụta gị obi nke okwukwe anyị na-eme ugbu
lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma onye akpọrọ oriri nwa atụrụ Chineke. Ka mma bụrụ akụzi mba anyị na-eme n'aka Chineke. Kangria Redia onye nwe anyị biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta, mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị site na Kristi onye nwe anyị. Amen.
parish anyị na ndị zonu niile dị iche iche onye weta ihe onyinye ya ka o cheta deso onye na memo na cheki ya. Ihe iji nye onyinye ga-erutekwazị na parish n'oge a ga-eji debe ya maka zonu gị maka mpi nke ndị ọbụla na-asọ. Dịka anyị si na-ama n'ọkwa n'ụka ole na ole ndị gara aga, anyị na-echetakwazị ndị parish anyị na nsogbu COVID nke mere o ji dị ka ụlọ ụka mechiri emechi, na anyị ka ji uche wee na-eso ihe na-eme. Anyị na-arịọkwazị ndị parish anyị niile na ndị ọgbakọ okwukwe anyị niile na anyị na-atụ anya n'oge na-adịghị anya na ụka nke iru na iru ga-ebidokwa na parish anyị. Anyị wee na-arịọzi ndị parish anyị niile ka anyị na-ene anya ma na-egekwa ntị n'ozi niile na n'ụzọ niile parish anyị na-esi anyị ozi. Onye nwekwara ihe gbagwojuru ya anya nwere ike ịkpọ ọfịs. Ndị Igbo Amaka klaasị na-emekwa ka anyị cheta na klaasị ha nke ha na-eme kwa ụka ọbụla n'elekere 9 nke ụtụtụ ebidogo. Ha ka nwere ohere mmadụ ole na ole ndị ha nwere ike ịka nabata na klaasị ahụ. N'otu aka afọ, confirmation class nke parish anyị ga-ebido n'ọnwa Septemba. Anyị na-arịọ ezinụlọ niile nwere ụmụaka na ndị okenye ndị chọrọ isonye na confirmation class ka ndị dị otu a kaba akwụkwọ ọfịs debata afa ha ka ha wee nwee ike inweta ozi mgbe na otu confirmation class nke arọ a ga-esi bido, maka na anyị na-atụ anya na ọ ga-abụ n'ụdị dị iche, mana na nsogbu ọbụla agaghị ekewapụ anyị na nzube nke Kraịst. Ndị nwekwara ụmụaka ọfụrụ a ga-eme mmiri chukwu na ndị na-akwado maka sakramenti ndị ọzọ, anyị na-arịọ ndị dị otu a ka ha kpọọ parish ọfịs. Ọfịs ga-enyezi